Okay. Mmiri enwere ọkara akwụ achọ irugo Maazị Dibia na challenge ọtụrụ Fada Mbemo Nsọ mana o nwere something do very important nchọ ka ige ntị n'ife mmiri enwere kwuru before nga na the challenge proper. Watch ya. By the way, makwụna na ebe Maazị Dibia no wee register godo anga first una that particular ite and ife kwuru maka ite a mana gee ntị ka ịnụ ife mmiri enwe ilo kwuru maka that particular port. I'm ekwu maka that one. Ọdụ against that one. Maka na nna gị enweghị nke ọ dọbara. Nna gị adọba such port. Ọdụ against that one. Nyapụ pie. Ifo oje kwakọta ifo oje dibia. Ekele black. Mmiri adị gbagba black. Yes. So go against that one. That man, that small boy, no boy, boy inside the grown-up body. The boy in the animal, yeah. As old as he is, but that man, I want to 50-something years or 60 years. Would that man do those things? And I don't know where I can tell you. Where I can tell those things. Wasn't any way that I don't know what my master wanted to even on the one. Then I was going to reply because of the brass book I'm wanted of my sound. But I'm going to reply for the yesterday. I'm also going to Maazị Dibia. I'm going to say, I'm going easy. I'm going to leave Maazị Dibia by the Mbemo Nsọ. But the Mbemo Nsọ neglected that side. You know who was the book? I'm going to go now. I'm going to know how to deliberate here. I'm going to go. I can even ask Elijah and the woman in order I can in the benefit of the masses. Yes, actually one day I can abala. Send the earlier pastor and then I talk for your own benefit. This is the reason why you need to wheelchair. For your own benefit, I don't know magic or maybe amounts or maybe from if I can, let us throw a challenge with India and Loka. What about the Yamomano? On Yamomano, also known as you, I am throwing a challenge to you people. Mona follow didn't you follow? I got a call, never again. You give up on the again for your own benefit. I get to see it. Can I get you to understand? I need to get you with the line of when on when you're not to magic. I'm going to see you. Never. If you are one more drag, a sense in the number of the end, what is in a water? Muddy. Chinu put you to Yamo, one and do to Maazị Dibia, and do to Capocola. The Marubo original Dibia, Capocola. Then look at the muddy. What went on to you do not Yama address, he gets in a family. What would that be? Yamal assess about our what do you you put your mother 10. I don't go from 10. I want them to Jenu pastor or Jenu reverend father or Jenu Onyamama to accept this challenge. This is for your own benefit. For your benefit. For your own benefit. No way you're known to Nanny, you're not a Calabana, what family. You want to never can be a family.
your grandfather have a moto, your father have a moto, moto. Then you must search family, family 10. I'm gonna family room. Family room 1. Family room need 1. I try another family 1. I try another family. I go to a mother 10. Family 10. From different villages. I just never state that. I just never state that. I just never state that. Name all address. Gabani who know will point the challenge. When we get the father and the pastor, Papa come on. Even the girl now can see the pastor will have Bible, the chaplet, the romantic, over each other. You see the mother there. And I think can you say to one day no more than ever so? Then you just let them alone the cause or liberation my family. Joe, Pia, Mayani, I know to ask your American. I am a man, I know to ask your American. Of what I tell you what to do now. Family 10. From different states, family 10, mother 10, different families. I'm a family. This is an open challenge. I need to move pastor to this challenge. And go up was here because not to call a messy Okwepusha again. So now, if on a call challenge yawo, eduputa mmadụ 10, eduputa mmadụ 10, ka ndị ha nwa ndị dibịa merụ ndị ife anyị emeri eme ịgba afa ka ndị akpata ego, ndị ụka eme nke ha ka ndị akpata ego. Na ọwụ na at the end of the challenge ọ bụrụ na nke ndị ụka wọkọrọ nke ndị meriri akpọ ọkpụtụkwa afọ ego ndị a ya akwụ nda naanụ mmiri enwere ọkara akwụ one thing nchọpụ unu ghọta na this video wụ na it is no more under this thing mmiri enwere akọndemukwana again the practice of okite that it is never part of our culture and tradition because okwu na onwe nna odebelu na arụ ọ na-ekwukwu edebelu nwo nke mfụrụ nna ndebelu and ama m na nwere ike nwo nke nna odebelu. So let us understand the fact that na onye na-eme dibia maka osi n'ife nwa dibia megide dibia wee kwuo na onye emezi dibia wee je kpọọ pastọ wee gwe ya bịa bụsịsịara ife ọ bịa bụrụ mụ ji aka nje bubata mụ ji aka mkpa onye bụsịsịrị nwoke crime onye ọ kọmitiri anyị agbara ya akwụkwọ anyị ejeri court anyị akpọrọ ya police case closed. Maazị dibia na-ekwugheri jos mara ma na-akọgheri ka ọ na-adịra aga attention na-abịa na the context mmiri enwere ọkara akwụ ngụnwa na onwe ewu na ha achọ onye ihe eme ọgaranya ọ ka wụ because of Facebook, YouTube na-akwụghị ụgwọ mmerụ na moto batara Obenna for the first time just few years ago mgbe social media Facebook ndị nwa dibia ọrụ nwa dibia ba na social media Shimarin Temple were epupa ngụnwa follow back with your teaching na social media. Facebook kwụwa ụgwọ, YouTube kwụwa ụgwọ, advertise your ọrụ n'ihu akwụkwọ ndị mmadụ bịawa na nkewu bido wetara ego iwe elu na elu iwe ego moto till then pe ugo oge Benna ugo oge nwere ezigbo ụnọdụ n'ime Benna niile ewu n'owu the biggest house dị ebe ahụ nwere onye ọzọ nwere ụnọdụ as big nwere ụnọdụ quarter big as nke anyị nwere ngụwu oshi ọzọ ngụwu capital oil ngụwu ite ego na family niile. So kelu ka isi eje achọ 10 poor people from different states na 5 states enwe na southeast ebe poor people juru belu every day ka ha ncha niile na-ejube ya ebutere moto ihe dedicate na ụmụ wayo unu na-egwu ha eju emecha egbu anụ ha ata anụ na kpusa be ya. So ihe eme mmadụ ọgaranya be nna ọkwasị na charity they say begins at home. First of all, nene godu family begu malo udi ife batagolu begu. Nene family be Maazị dibia, nene udi ife batagolu be Maazị dibia. Moto one to begu, keluka motor house we bata. How did that car come in? If not because of Mark Zuckerberg, how are you ever going to drive motor in this one? Eka nwa dibia ka na-eme kporo na village bono until mgbe master the use of social media to drag ụmụazị enweghị ife ha nwa ha bịa ọnụ na-anakọrọ ha ego wee na-emere ọkanga ọkwanyanwụ na-ewu na na-akpọ onwe gị ọgaranya today. Now you can brag of ime moto ị na-agosi from January to December moto one ka ị na-agosi
ị na-ejekwa nke Fada Ebube Monso ịbata nke Fada Ebube Monso ifu moto ọtụrụ ebe niile. And let me tell you, 15 years ago to 20 years ago, 15 years ago to 20 years ago, Fada Ebube Monso awụna Fada Ebube Monso enwa today raise men from different places. Most of the things saying in adoration and other places, people do mentored from that adoration ground. So abagongo ni fall nature akọ no shoro konu na Ebube Monso ma onwego result. Meet go do up with the kind of result onwego before una ewe chewo onu ye je challenge. Mother ha challenge onye ke. Mother ha je challenge onye ke. Na make evaluate go do onwe how successful ka family would. Yes, with the money if you need how successful your family do. For example, I can show you around my family. If as far back as many years ago, if I better go nam, in fact, almost in a family will challenge yourself. So, shoe and good not too big. Now my own family. What you need to do is to do everything to be able to match up with that shoe. Now shoe and we go to know oversize already. So Nguma 10 years ago, 7-8 years ago, Keruka family unodo. Oka ungu wonye wo batari ifebuno through the help of Facebook unyeru yaka. Iwe to so olowo umu ihuri iwe fo we dey patronize bayo. Oluko na nke be challenge Ebube Monso in terms of how moto one na abata be you ije na adoration uke iru ebe ha itu okuto kenisi moto ikokuto kenisi mmadu successful people mande bialo uke na adoration uke as a nobody today they are somebody. So if you chọrọ ịgwa go na go na mazi dibia before na ajọ onye unu ye mo garanya jegodu nu mu nna yo na family go garanya megodu mu nne go garanya na ihe awuso mu weze ya kwụtọ no wa na family go ị na-achọ onye Imo State ya eje kpọtara go ihe mo garanya ụmụasị niile a na-abịa dedicate moto nke bute RS 330 ọbịa idedicate erie ihe no kerife a na-agba arụsị ya sọbara inyere ihe moto eluho moto ụmụ bọyị ndị na-azụ afịa na nkwo ji eji afịa nke bute C300 kepe n'ezigbo moto abịa dedicate na nke onwepụ n'ezigbo moto abịa dedicate na nke. So I don't understand. Kere aka ihe na-achị ịnwa kere ife inspire ihe ejijekwa Ebube Monso ka go na enwa oti aka ụnụ bịara ịnwa ka ụnụ na-akparịkwa mmadụ ụmụazị dụkwa ụnụ ahazi enwe nsọpụrụ unu enwezi nsọpụrụ. Look at you n'ihi na-eriju afọ godo ebe ị nọgodo ị na-eriju afọ nke na olugo ngwo nwee nwa nzara iju afọ okwechighị mgba nekwuno my happiness wụ na ịjọsụ saa maazị dibịa okwu because na ịgwago maazị dibịa kịta na number 1 n'oke ite ahụ ọ na-ekwu maka abụrụ part of our culture. Number 2 ọnwa dibịa nya kwuru na omejugo ife onye sọrọ ọba nkụta ife sọrọ ya ka o ekwu abụọ na-eme oji wechi ibupụ ya ọgbasahụ oghoghe na explanation ọbịa bụrụ nke you. So why are we even creating this scene in the first place? Onye jepute so nya nwụso obodo one ebe o jepụ nya arụsị niile ahụ. Yes, so so nyekwa jepu onye ya bịa bụrụ pupu. So I know buy, I know sell. I don't know why you people are creating all this noise unu na-eme create everywhere. Make people of Garanya from your family. Ebube Monso tụtụrụ phone keta asị boys ye ụmụazị ọwụ no sere na Ebube adoration na ife na-eme efu ụmụazị eju ebe niile. O decide ya na ye wota 1 billion ta to do if no ndị ye wota no stand by na achọ ka ha wota. So I don't understand. This is my first analysis to that particular video email. There is no contest anywhere, and I can be very certain that Fada Ebube Monso will not reply you people. So when you make a go and put your house in order. Go and put your house in order. You need to teach our people more what our culture and tradition is. In a menkusia, what munkusia roana in a dakusi because of photo munkusia aroana. The not deceive school in the by name from that tradition in a choky and the by. At least I go on gas so for you and no catado. Kuserun the by if a woman and if a woman and those are the that is one place since we got a high what I go but I wanna one body one butterfly in a home bed and I wanna one sally giraffe with which chichiemba ezugo.